di ya na-emelụ ya, ya welu nzapụta ọgbọ ebekwa ọbụla ekwe. Today is a great day in my life. Today, my husband has deemed me fit to belong to the highest society for women in Enugu. A gwara mgbe gboo, ọ bụ na alụta m nwunye m mgbe nne m nọ, nọ nne m ya dị anya wee nye ya arọ ole ma ole wee rọta afa kwesịrị ya. Ọ bụrụ na mgbe m lụtara ya na nne m agafere, so mgbe o gbozie nwayọ mgbe o gbozie nwayọ wee na-enye ya anya n'onwe m, na-elie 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 wee detụrụ na ọbụ mbọsị abịa mee m ka nwa jitiri ya sị ọmụkpọ onye Philomena. Sị ma ọmụkpọ onye Ọbịageli aka nka dị m n'iru and aba ahụ bụ Ugogbe Eze. Ugogbe Eze, Iyom Ugogbe Eze, Iyom Ugogbe Eze. Ọ na-eme mma. Ọ na-emere m mma.